ọma na-ege m ntị, ndewo. Daalụ rinne maka isonyekwara m na podcast nke ụbọchị taa. N'oge gara aga anyị hụrụ ka Chineke si mere Chike ihe ọma wee nye ya ụlọ na-agụ ata. N'ụbọchị taa ka anyị gaa n'iru ka anyị mara ka eke si anyanwụ na ya bụ agụ ata. Ngwa gee ntị. Ego Chike retara na redio ya agwụwala. Nhịahụ adịwala ntakịrị ma mmadụ dị ndụ ga na-anwa oke ya na-ele anya ma chi ya a ga-eweta enyemaka. Ọ dịghị ụdị mbọ Chike na-adịghị agba ka ọ mara ma chi ya ga-esi n'aka agụụ na n'ihe nhịahụ wee zọpụta ya na ndị be ya. Ma ọ na-akwachi ụwa ka uwe ọ na-adọka. Ka ọ dị na be ngwere bụ ka ọ dị na be oke. Onye ọbụla ji ka ụlọ be ya dị na-amara ka ụlọ be onye ọzọ dị. Ọ dịghị nke mmadụ ijebe ibe ya si na ọ bụ ego ka ya na-eji ibite maka na agụụ ruru be onye ọbụla. Ndị agbatara ọsọ na be ha na ndị gbatara ọsọ na be ndị ahụ amaghị ndị nhịahụ nke ha ka. Anọkọtara n'ụwa akụkọ na o ruwele mgbe ndị na-achị achị ga-eji kwụghachiwe ndị mmadụ ego ha kwụnyere ka agbanweoro ha. Chike nwere nnukwu nchekwube na ọ bụrụ na ọnwụ egbughị ndị be ya ruo oge ahụ, Chineke ga-edewe ha ndụ ruo mgbe ọgụ a ga-ebi. Maka na o nwere ya anya na ego o nwere n'ụlọ bankị agaghị agwụ, ọgụ ebikwa. Olee mgbe ọgụ ga-ebi? Naanị Chineke maara. Ịkpagharịa n'obodo ugbu a, naanị ihe ị ga na-anụ bụ akụkọ maka ego eji ụgbọelu bubata. Onye si Agụata ruo Nnewi, ọ sị na ya jere Ihiala, jiri mkpụrụ anya ya abụọ hụ ka a na-ebupụta ego n'ụgbọelu. Onye kọcha nke ya, ọ sị gị na ya jiri anya ya hụ. Maka njọ ndị mmadụ ajụjụ, olee mmadụ ole a na-ekwe ka ha rute uli ma ya fọdụ ịba n'ime ogige ebe ụgbọelu na-ada? Nke a bụ okwu aka ha. Akụkọ na-enwe isi abụọ. Akọcha akụkọ, ọ bụrụ na ihe a kọrọ n'akụkọ mechara ghara ime, achọwa ndị si na ha ji anya ha abụọ hụ ka ha kwuo ebe ha nọ wee hụ. Ma o mee ka esi kọọ n'akụkọ, onye ọbụla emechie ọnụ were ya na ọ bụ ihe mere eme. Ọ dịghị anya ndị mmadụ malitere kọwa akụkọ na ebubatala ego, ezisa ozi si ndị kwụnyere ego ka agbanweoro ha jee were ego ha. Obi dị Chike mma nke ukwuu. O wee were naira 8 tinye n'akpa maka na anaghị ama ihe ama, bilie gawa n'ụlọ ọrụ bank dị n'Agụata. Tupu o ruo ebe ahụ, ndị mmadụ dịka igurube ebe ha sotiri n'otu ọgbara na-eso ibe ha n'azụ na-eche ka o ruolo ha iweta ego nke ha. Chike nwanna m achọghị inye onwe ya nsogbu. O nwere ndidi jee kwụnye ebe ibe ya nọ. O teela o ji nwewe ndidi n'ebe ọ na-eche ego a ka ọ lọta, ma ya fọdụ ugbu a ọ lọtara alọta. Ọ bụrụ na o mewe ka ọ dị ya ngwa ngwa, ọ dị ka mbe a tụnyere n'ogwe mposi. Ọ nọ ebe ahụ abalị 7 ruo ụbọchị a ga-agụpụta ya. Ọ sị ndị bịara ịgụpụta ya ha mewe ngwa ngwa na nsị esigbuola ya. Ka o soro ibe ya kwụrụ ọnọkata, ọ dị ya ka o nwere onye na-amanye ya aka n'akpa. O mee aka n'akpa azụ ya, ọ gaghị emetụta aka mmadụ, ọgbakwa nkịtị kwụrụ ebe ọkwụ. Anwụ niile na-ama ndị mmadụ emeghị ka onye ọbụla hapụ ebe ọkwụ jee nọrọ ala. Ọ dị ụzọ ihe abụọ dị n'ime ya. Onye na-achọghị ka anwụ maa ya, agụụ egbuo ya. Ma onye anwụ machara ma ọ nwụghị anwụ, ikekwe ọhụ ihe ọ ga-eji na-enyere ndụ ya aka. Ka a na-eme, nwoke kwu Chike n'azụ dara n'ala. Ndị mmadụ chere na nke a bụ ka emee ka o bilie, ma ajọ ekweghị nwoke ahụ ebili. Ndị mmadụ gbakọtara ịbịa nyere nwoke ahụ aka. Ụfọdụ gbakọtara maka na ebe ahụ na-ekwo ekwo ka ha mara onye ha ga-ezụta nke ya. Ụdị mmadụ Chike ka ọ na-aka njọ n'ahụ n'ihi na ọ naghị anọ na-ele onye na-ata ahụhụ n'anya. Ozugbo nwoke ahụ na-adaru ala, Chike agbatalari jiri akwụkwọ o ji n'aka mere akụpe na-eku nwoke ahụ ka ọ mara ma ọ ga-azọtanwu ndụ ya. Ihe ọzọ ọ nụrụ bụ Sam. O bilie n'ike, metụ aka n'akpa azụ ya ka ọ lee ma naira 8 o tinyere ebe ahụ adịkwa ya. Ma onye ọka mkpa merila ego ahụ ka a ga-asị na egbe eburu ọkụkọ. Chike saghere ọnụ ya, saa aka ya, na-ele naanị n'anya. Ndị mmadụ na-ajụ ya ihe mere,
ma o nyeghị ya ọnụ okwu. A na-ekwu na oke tagburu nwa mmadụ, ngwere achịrị ego ya jewe ịpị eze. Chike na-ekwu na ọ dịghị ego fọrọ ya, ndị ohi pụnahụ ya nke o ji. Ọ maghị ma ọ bụ ya bewe akwa ka ọ bụ ya tiwe mkpu, ma onye erijughị afọ bewe akwa, nke o riri eri apụọ. Onye na-erijughị afọ tiwe mkpu, ọ daa mba, ọ gaghị ahụ ike ọ ga-eji bilie. Naanị ajụ na-ebu Chike, ma naanị ndidi na nchekwube o nwere bụ na ikekwe ndị ụlọ ọrụ a na-enye ya ego tinyere n'ụlọ ọrụ ha mgbe a na-agbanwe ego, ọ hụ ego ọ ga-eji na-eri ihe ugbu a ma na-ele anya maka ihe echi ga-eweta. Mgbe Chike ruru n'isi, ndị ahụ nara ya akwụkwọ o ji tinye ego, wepụta akwụkwọ ndị ụlọ ọrụ bankị ji akwụ mmadụ ụgwọ, denye ya akwụkwọ si ya jee nara ndị nke ọzọ ego. Obi bụ ya naanị aṅụrị, ma mgbe akwa ji gụsie ya agụụ ike bụ mgbe ndị nke ahụ nara ya akwụkwọ o ji tinye ego na bankị debara ya na ọ kwụnyere ego ahụ na bankị, nye ya naanị naira 4 si ya na etiri iwu na ọ dịghị onye a ga-akwụfe naira 4. Ọ bịara ịrụ ụka, ha si ya bịa n'izu ụka ọzọ, o wee lawa. Mgbe ọ nọ na moto ya na-ala be ya, uche ya adịghị ebe ọ na-anya ụgbọ ya aga. Ihe o ji si n'ụlọ pụọ bụ naira 8. Ihe o ji si ebe o jere iweta ego lọta bụ naira 4. Nke a na ọnọdụ ka mmadụ iji ozu ele wee gbanweta ozu nchi. Mgbe Chike si na be ya na-apụ, o che na ya ga-eweta ego ga-egboro ya mkpa, ma ugbu a dibịa eche na ọ bịara ịgwọ ya anya odo ekponyela ya ose n'anya. Mgbe o ruru n'ụlọ be ya, ekele niile ndị mmadụ na-ekele ya dị ka ọ bụ iyi ka ha na-akpọ ya. Ka o si danye n'oche dị na be ya dị ka ọ bụ aka ka akwara ya. Ọ nọ ebe ahụ na-eche ụwa ya, ma o chetabeghị ihe ya na ụwa ya ga-eje. Ma cherekwa, nke a bụ uwe ya, nke a bụ akwa ya, nke a bụ ụgbọ ya, nke a bụ elekere ọ zụrụ naira 80 mgbe Ike kwere sị mara onye bụ Ike. Ka ọ nọ na-eme, Chike si ebe ọ nọ bilie gawa n'okporo ụzọ bekee. Ọ dịghị anya ya na otu nwoke soro bata. Ya na nwoke ahụ kwubiri ọnụ ahịa elekere bekee ahụ na ọnụ ahịa akwa ya. Nwoke ahụ kwụrụ ya ụgwọ, buru akwa Chike ji edina ala, burukwa elekere Chike ahụ tinye isi n'ụzọ ụla. Naanị n'anya ka Ada na nne Chike na-ele nwoke ahụ mgbe o bu akwa Chike na-ala. Mgbe ọ lara, Chike siri n'ego dị ya n'aka ugbu a na-enye ndị ezinụlọ ya nri. N'uche Chike, ọ bụrụ na ọnwụ egbughị opupe nkwụ, o mechaa ọ ga-aghọ atapara nkwụ. Ihe kacha Chike mkpa bụ ka ọ dị ndụ ka ọgụ a wee bee, maka na nwamkpi ka ochie dibịa si ka ọ gbara ya aja uto n'ihi na nwamkpi dị nta nke ukwuu. Nwamkpi wee si dibịa ahụ ya gbara ya aja ndụ n'ihi na onye dị ndụ ga-eto eto. Chike nwere nchekwube na ọ bụrụ na ya ejiri isi ya pụta n'ọgụ a, na ya ga-azụta ụdị akwa ga-akarị nke a mma, maka na Chike nwere ego n'ụlọ bankị dị iche iche tinyere nke o nwere n'obodo bekee, nọrọ n'elu ya nwee osisi na-amị ego. Naanị ihe nhịahụ o nwere ugbu a bụ na aka ya erughị n'ebe osisi ahụ mịrị ya ego dị. Ya dịwa kwa ka ọhịa dewe ihu ka enwe amaghị ya. Obere mmọnwụ so ibe ya pụta ahịa mmọnwụ, na-agbagharị ka ahịa niile ha, nke bụ na ọ nụghị mgbe a sị ibe ya nọrọ ala. Ka ọ na-agbagharị, otu oke mmọnwụ wee sị ya jee nọrọ ala. O wee sị oke mmọnwụ ahụ ya hapụ ya aka n'ihi na ọ bụ mgbagharị ka ya ji adata ego. Nke a bụ ilu bụrụkwa okwu. Agha emeela ka Chike ghọọ obere mmọnwụ. Ọ bụrụ na o soghị ibe ya agbagharị, ọ gaghị adata ego. Ọ bụrụ na ọ dataghị ego, agụụ egbuo ndị so ya n'azụ, ma Chineke agaghị ekwe ka ngwere gbaa ji. N'uche Chike, ọ dewe ego a n'ụlọ jiri ya na-enye ndị be ya nri, ọ gaghị ara ahụ ọgwụ ka ndị ọzọ si gwu. Ugbu a o ruola mgbe Chike ga-eji ego chụwa ego, ma olee ụzọ ọ ga-eji si chụwa ya bụ ego? Echi dị nso bụ naanị onye maara ụzọ ga-eru. Ụbọchị na-aga, ihe a na-esiwanye ike. Onye isi ya kụnye gị mmiri ọṅụṅụ, ọ jụọ gị ị ga-akwụ ya ego ole.
onye ijere n'akụkụ ubi ya kpara nkụ ọ gwa gị ego ole nkụ ahụ nyere. Nwatakịrị si ya mụtara gị ọkụ ka ị wee see siga, ọ jụọ gị ego ole ị ga-akwụ ya ma ya mụtara gị ya bụ ọkụ. Ọ dịghị onye ụta dịrị, maka na mmadụ kwụrụ agụụ jewe ịmụta ọkụ siga ahụ, ikekwe ọ daa mba n'usekwu danye n'ime ọkụ. Otu enyi Chike bịara otu ụbọchị si Chike na ya nụrụ na a na-achọ ndị ga na-enye ndị soja ihe oriri. Chike wee kwuo n'obi ya sị na nke a bụ aka Chiọma na-akụrụ ya n'ụzọ. Ọ bụrụ na ọ maghị ihe o ji ya mee, ụwa ga-ara ya ahụ nke ukwuu. O wee jee soro nwoke ahụ tinye akwụkwọ. Ọ kwụ ọtọ nweta $400 n'ahịa mbụ ọ zụrụ ndị amị. O wee dị Chike ka anyanwụ ụtụtụ abịala ịsụcha mmiri ruru n'igwe. N'ahịa nke abụọ o jere zụọrọ ndị amị, ego o tinyere dị mmaji abụọ nke o ji zụọ ahịa ụbọchị nke mbụ. Ka o ruru ụlọ, ego bụrụ atụrụ tawa. N'anya Chike, anyanwụ ụtụtụ na-enye ndụ awawala, ya na ndị be ya na-eriju afọ. Ọnwa amalitela gbuwe ka arụrụ aka. Ihu na-atọ Chike ọchị oge ọbụla, ma oge ụfọdụ ọhụ ndị nke ha ka njọ, obi anaghị adị ya mma ụbọchị ahụ. Obere ọsọ na-achụ obodo, onye na-agba ọsọ ọ na-echeta nwanne ya, ma ụdị ọsọ nwaanyị na-ahapụ aka n'ara wee na-agba, onye ọbụla ahapụ onye ọbụla ọzọ zọwa isi nke ya. Mgbe ụdị ọsọ ahụ chụchara, onye ọ dị ọ chọwa onye nke ya. Ọsọ a na-agba ugbu a abụghị nke nwanne na-echeta nwanne ya. Agha a na-ebuso agha ugbu a abụghị ụdị agha mmadụ na-azọ onye agbata obi ya, n'ihi na ọgụ egbe abụghị ọgụ nne na-agbara nwa. Chike na-emere ndị mmadụ ebere nke ukwuu mgbe ụbọchị dị mma, ma ndị Igbo tụrụ ilu si na nwoke adịkwaghị ka ọ na-adị, ọ dịkwaghị eme ka ọ na-eme na mbụ. Mgbe mmiri jiri ruoro Chike n'igwe bụ ụbọchị ọ jere zụchara ndị amị ahịa, pụta n'ebe a na-akwụ ha ụgwọ, ewere akwụkwọ ndị bankị kwụọ ha ụgwọ. Chike jere bankị ma o nweghị isi. $8 ka ndị bankị na-akwụ ndị mmadụ. Onye jee hụ onye isi anya, nwere ike ịkwụrụ ya $10. Ma gịnị ka $10 bụ n'ebe Chike nọ? Ụmụnna m, o wee bụrụ na ya bụ egwu dị. N'abalị, Chike arahụghị ụra. Ọ na-eche maka ihe ya na ndụ ya ga-eme, na-echekwa maka ihe ya na ndụ ndị ọ na-azụ nri ga-eme. $10 o nwere ugbu a agaghị ezuru ha iri ihe abalị 3. Abalị 3 ahụ gaa, gịnị ga-eme? Agụụ ọ ga-egbu ndị be ya? Mba, Chineke agaghị ekwe ka mgbere ka mmadụ tụrụ ime mụọ udele. O wee kwuo n'uche ya sị na onye arịrịọ ka onye ohi mma. Onye ụlọ ya na-agba ọkụ anaghị achụ oke. Ọ dịghị ihe na-eme Chike ihere ka ije rịọ arịrịọ. Ma ochie dibịa gafee ụzọ, o rie ihe ọ na-asọ iri. Anaghị eji anya ọma eje arịrịọ, n'ihi na ahụghị nke eriri mere eji asị na ede na-atọ ka ji. Chike na mmụọ ya ekpebiela ihe ọ ga-eme. Lee ebe a na-eke ihe enyemaka n'oko, lee Chike ka ọ nọ na-agụ ata. Gịnị dị n'etiti ha? Naanị chi ifo efo. Nsogbu adịghị ya, maka na ekwucha ka chi foo, ọ naghị adị anya ekwuwe unu abọọla chi. Mgbe Chike nọ na-eche ihe ndị a, ụra wee buru ya. Onye ọma m, ọ bụ ebe a ka podcast nke ụbọchị taa ga-abịa n'isi njedebe. Chebirikwa m n'oge ọzọ ka mụ na gị mara ihe ga-emenụ. Ngwa nọdụ nke ọma. Ndeewo. Echezokwala na akụkọ podcast a na-abịara gị site n'akwụkwọ nwanne anyị nwoke bụ Tony Ubesi edere, nke aha ya bụ Isi Akwụ dara n'ala. Onye na-agụpụtara gị podcast a bụ nwanne gị nwaanyị Dorothy Akaelu. Ngwa nọdụ nke ọma. Ndeewo.